Sense. onye eze nwanne m amụsị dị n'ụzọ na fe na basigo ọ bụrụ maka ndị amụsị na fe na-eme na nkịtị metube ọgwa na mụ tiri egwu egwa ndị ogidi ayọlụ m ndị ogidi nwere maka ogidi na ọma igwe ka anyị tụba alụ ka anyị jee ka anyị chie igwe abịa n'ikpeazụ n'elu ụwa vaje sobe m alịlịọna ụwa mụ na chi m dịba etube n'ọbụrụ m bụ mbụ ilu n'Ọnịchado na-enweli ndị egwu afamogbotobo nya ka akpọrọ igwe egwu n'otisiri egwu n'elu ụwa nwa ya wee tibe afam junior na si nọ ga-adịrịghị mma
mekenike m nwa Maazị onye ọcha material nọ na-etisi egwu ike Ọnịcha donidu na Pafulike mụ n'anya mana anụ na anụ atụrụ n'anya ọ bụrụ na ogidi ogini ka emelụ ndị Igbo ịbịa na ogidi nwere na-eti egwu achọghịlaja ogidi nwere n'otili egwu otu isi egwu n'elu ụwa nye onye nze na ogidi onye nze nwa Amobi wejewe etiri egwu otu isi egwu n'elu ụwa wee were egwu wekpọba Victor Nwobia nọzie n'ogidi ude na Igbo ogidi wee jee were egwu njewe etiri egwu n'elu ụwa ndị ụwa fụjuru anya o nwere ife anyị mere egwu Bob Manuel Udokwu dibịa Banalo ọkwa ịbụ onye a na-agba nkili ọtụtụ mgbe na fim ka ọ na-ebu eme n'ụwa ijewe nwụrụ ọnwụ ịnwụrụ na fim mana ịnwụrụ n'ife nwanne m mmanwụ Kamilili Obia Umeze Chiomagha na alili ebu eme oho ọkwa maka na m tiri egwu wee bulu okwu na m egburu okpu mme anya bụ okpu mkpu n'ọbụ okpu ndị egwu ume inwere ogidi unu yala m maka na ebula egwu yala na ga-akwụ n'enugbo obodo a na-egburu ifefe jide egwu na mmadụ ike eji aka nọ etube mmadụ ike eji ije obodo mmanwụ Kamilili nwanne m Chifu Barrister Obi Mmụanya Udogwu n'ogidi gị gala na bịa gbala egwu m mmanwụ Kamilili nwanne m onye nze n'ogidi afọ njawita dike na ọgalere mma gale ndị ilo na afa na-eme na nkịtị etube amụsị dị n'ụzọ anabasigo agbụ ekele onye bụ nwa ngwele na-atọgbu ya atọ maka na atụpụ na n'ụwa afụ ndị mmụọ mmanwụ Kamilili nwanne Udebuna bụ onye polisi onye nze Udebuna na mmanwụ agbagotego isi aka ndị nwe egwu n'ide mmiri onye nze n'ogidi na egwu anatagwo n'ide mmiri onye nze nwe Amobi ọkwa gị ịkpọ egwu wee nata mmanwụ Kamilili na oge adịlịghị amụsị dị n'ụzọ anaba asịgbolu amụsị dị n'ụzọ anaba asịgbolu ma ndị ọchọ ngo ma ndị nọ na ndofu ọnwa ndị dolu mmụọ wee gbuwe mmadụ adolu mmụọ mmadụ fe dolu mmadụ bịara agwa amụsị dị n'ụzọ anaba asịgbolu na nwanne tọrọ nwanne ka ọ na-alị anya ofe ike ka anyị ji jee oke akala ụwa Chukwu na ọfụta anyị n'anya onye nze nwa Amobi n'ogidi ike mụ nwa Maazị onye ọcha kenele m afa m junior afa m Ogbotogo na anyị bụ nwanne ekene Victor Nwobia nọzie onye amụma n'ide mmiri onye na-ede n'Igbo n'ogidi ifugo sita nwike anụghị nwanne ije onye nze n'ogidi ofu nwa na-akwụ ukwu nwanne ije onye nze n'ogidi ojele shiribansa onye nze nwa Amobi onye nze mụ na gị bụ nwanne na nwanne mmadụ abụrụ ya Victor Nwobia nọsie onye amụma n'ogidi nwere n'ide mmiri ode n'Igbo nwanne onye nze nwa Amobi n'ogidi onye nze nwanne m na ọ ga-agala gị mbụli papa nne ka m jebe n'ojoto nje zutezi oyi Chukwu ụmụka ofu nwa n'ojoto akwụdola eze nwa mama akwụdola eze Odogwu na ọ ga-amala gị onye nze n'ogidi kenere m osimiri
na ngwele eze duru akụchi osimiri nwanye kwere onye chichi n'ịdị mụsọ osimiri ego onye nwere ego na nkwere na-ekene osimiri onye nze n'ụdị n'igwe ekene okwu dị ili ọnụọrọ bamijote n'igbo na onye nze ekene anụ nyụlọ nyụsa n'ide mmiri mmanwụ aka m ililo dike mana alụsị bụ ka ibu etinye eme mmanwụ aka m ililo chifeke na-ajụ nwa mmanwụ ndị ilo n'ụmụ awụlụ ike mba n'ụmụ awụlọ yiwo se na-etu egwu onye ụmụ awụlọ bụ ọbụsite judu nwobiagụ ezisobidi bụ onye nnebi n'igbo ise n'ise n'ala nsọ chairman visit hotel ezi oyibo ezisobidi igbo na nnodu amụsụ dị n'ụlọ na be nabasigo akachukwu adigola onye nze nwa mmobi bụ na anyị tisi egwu ma anyị ya lezi oyi tochukwu nwejeka tobesti odogwu tobesti na sansu tobesti nwanne m tochukwu ejeka odogwodo magana gị ka ọ bụ na